Ladies and gentlemen, I am the CEO of Smooth Media. I want you to follow me online on Facebook, on Instagram, YouTube. Phone yes, Scuba, but this is most especially on YouTube. Any event happening around the world, most especially Southeast, Anambra State, precisely. But don't forget to subscribe to my channel after watching my content. Pick my number from the beginning of this content and subscribe after watching. If you want us to cover events, we cover events like photo book, synthetic photo book, global photo book, film work and video. We can create any content of your choice. Thank you. Keep watching Smooth Media at YouTube. Keep watching Smooth Media at YouTube. Don't skip any of my videos. I met you in UK. Yes. Keep us looking up and digging. Kadiki is calling in England. It didn't matter of one. Okay. Mile. Oh, Henry, Malay, oh, you're not mile. Of course, in Mechena. Oh, you're not born Mechena. No one Usilora or Zora. Was your Zula. I'm born a Lenny on a rack, Nezion, as a Michaels. Erika, and do no Budo, Buhana bomb la food now. And do such a Punyakana Pomozua. No, Nina woman was your Zula. Erika, I agree, but so no, Nora. I'm one a yak, a woman was your Yankee, Tiaco, or Tiaco, or Lotta. What do corner and I take? What do corner and I take? That's the under in a work. In an attack, or some more half no more than I go. So he had you Maria on what boundary. Ocean Nick Mobile, Mono, once nigger had a leban by Elgin. Darling, can you last wish upon Belen de Beleona Chuku and Natambulo and the plants need them well for her. Tomorrow, I caught shots. Now, January, I buy the company after. Thank you. On us, him to Natalia, Siana, Christmas. Christmas, what I know for the way. Luna April. I say in order. But I know about you go, I know about you come back. Nebela and Nebel, direct again. Can be Aligife or a Maritan? The bell me here, Rika. Oh, I am natural and look for Dani. Because Ebembi. I know about Salesian Corporators, Association of Salesian Corporators, ASC, na Abuja, Kuba. Even Mando to I question a conference na the Salesian family worldwide. They supported us both in prayers, both in cash, both in advice, and both in everything. Even the greatest support to Hanya by he sent the delegates. I sent in 2 priests. So we actually Jamas. You were Quanyalo in them. So I can Harine. And dogs, Mando Bomb, do not Mando Gomu.
ndị na-ebe a ma ndị otu ndị ọzọ ma ndị kasị na ha na-abịa abịa ma ndị ka ya abịa nso ekele onye ọbụla ekele Sorry. Wait, open enough for any cross. Oh, what's the guy? And I got you. Hey, my little one, you get them with your bow. Children, they will give your bow. Eh, put out on your jelly. Oh, no, my children, they will give your bow. Children, they will give your bow. Eh, put out on your jelly. My oh, young Galapas. Oh, Chihuahua. Milo. My Himalayan. Oh, my Lord. Now, what had you wear? Sick of having dozen of the one. My lord, I do come over and get me. See you when you have that. You get low. You get there bound. I like them. Oh, what was sick of having program? Oh, my God. I ain't program. Hey! Hey! Monica! Run naked! Run naked! Hey! Hey! Oh, where the kawa! Oh, where the kawa! Hey! Hey! Go to run them! Run them! Hey! Because I want Niger, Niger.
jee nke ọma onne jee nke ọma jee nke ọma ezigbo nne di m jee nke ọma Ikwazim, kedu ihe m mere? Maịlụ dị ọfụma. Chineke na ana m eche onye nwe anyị mkpụrụ obi m na-eche ya na nkwa ya ka m nwere nchekwube dịka ndị nche si eche echi ọgwụgwọ otu a ka mkpụrụ obi m si eche onye nwe anyị azịza gbapụta gị na njọ gị niile azịza ndị nwe anyị nọnyere unu ka anyị rịọ arịrịọ onye nwe anyị biko n'ọnụ ekpere anyị mere nwa odibo gị bụ Veronica onye udo ebere onye iko ewu sigo n'ụwa wee kpọrọ nabata ya n'otu ndị nsọ gị n'ala eze gị bụ sọ Igbo udo nna onye ntasị obi niile na nnukwu ịhụnanya na-enweghị atụ na ebere gị n'ebe anyị nọ ị na-eme ka ọchịchịrị nke ọnwụ bụrụ mmalite nke ndụ ọhụụ biko bịa tasie ndị nke gị nọ n'ugwu obi nyekwara anyị aka n'ụzọ nke ndụ anyị ka anyị were nchekwube wee gaa zute Kristi nwa gị site na Kristi dị nwa n'ọnụ. mmiri nsọ na-echetara anyị maka mmiri chukwu nke Pọl dị asọ dere banyere ya sị na anyị niile mere mmiri chukwu n'ime Jesu Kristi si na mmiri chukwu emere anyị wee banye n'ọnwụ ya ya bụ na enikọtara anyị na ya site na mmiri chukwu emere anyị ya bụ dịka Kristi siri n'ike nke ebube nke nna wee bilite n'ọnwụ otu ahụkwa ka anyị ga-esi na-ebi ndụ ọfụ ọ bụrụ na anyị na Kristi dịkọrọ n'otu oyiyi nke ọnwụ ya anyị na ya ga-adịkwakwa n'otu oyiyi nke mbilite n'ọnwụ ya onye nwe anyị ji ume a na-arịọ ebere gị wee n'obi ọma nara mkpụrụ obi nwa odibo gị bụ Veronica onye mekwara ya ebere ọ bụrụ na o mere si na-adịghị ike nke anụ ahụ biko gbara gabata na ndụ eji anyị rịọrọ gị nke a site na Kristi dị nwanụ anyị.
onye nwe anyị nọnyere unu. Ụmụnne m na Kristi, otuto dịrị Jesu Kristi. Anyị jisie ike n'ezi omume. Anyị gbakọba n'ụtụtụ a ka anyị chụọ aja misa wee yọọ Chineke ebere n'isi ofu onye otu anyị, Veronica A.N. Onyeukwe. Na anyị bụ ndị dị ndụ, ndị ga-anọ
ga-ebu ụzọ bilie. Mgbe ahụ anyị bụ ndị dị ndụ ndị ahapụrụ ka a ga-ewelite anyị na ha ezukọ otu a ka anyị na ndị nwere anyị ga-esi nọrọ oge niile. Ya bụ werenụ okwu ndị a na-akasịrịtanụ onwe unu obi.
Viene significa che Dio di mano. Kampro dia suri kenandopa. Kampro dia suri kenandopa. Kampro dia suri kenandopa. Inai kepo notsa. Kampro ihapo. Kembo. Pasalo Veronica. Tiago Pasalo pemain awal ketika itu. Pasalo Veronica. De Nayang Sodama dua biru secara insindiara kuasa. Veronica, na kendini na muramu ni me Kristi. Onye dị ndụ na-achị ebe.
ihe omimi nke okwukwe anyị na-ekwusa ọmụmụ gị isonye ya nakwa n'ime ya na n'ịdịkọrọ otu nke mmụọ nsọ nsọpụrụ na otuto niile si adịrị gị Chukwu nna ji ike niile site n'ụwa atụ ụwa niile ebe nyerela anyị iwu na nye ndụ ya bụrụkwa ndị ji nkụzi nke Chineke were zụọ ka anyị were ndụ ka obi mee udo ka m na-ahapụrụ unu udo nke m ka m na-enye unu elekwala anya na njọ anyị ka kama n'okwukwe nke nzukọ gị nye ya ọrụ na ịdịkọ n'otu uche gị siri chọọ gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi udo ngosi bụrụ ụwa dịrị unu mgbe niile nyere ya ibu ekele nke udo ugbu a bụ oge ekele n'izizi anyị na-ekele Chineke ndị niile kwalịtara biko a sị ka nkelegolo ose bụrụ ụwa etu o si mee akwamozu anyị bịa gaa ọfụma n'oge a so na-ekele Reverend Father na ndị otu na-ekele ndị kwaya na-ekele kids. On behalf of Onyuke family, our head of family who's supposed to be here, but one thing or the other making him not to be here. It's my fear, Prince Emeka Onyuke, Wane Kene, Ezino Manina Bialeba. What's no woman I Tibia, I Gina. Munya I be one. I have what we. Ekpela anyị ga na-ekpezi bụ ka Chukwu na-akwata mkpụrụ obi na ndụ kwa immediate family ka Chukwu nyelụfụ aka etu a na-ekpe ekpere ka a na-ekpekwala ụmụ ya biko ana m asị
onye ọzọ nchi ikene ndị ọzọ nchi ikene bụ ndị kwadosi bịa mmemme a one thing or the other mee ha bịa nwụrụ ana m asị Chukwu nọ n'elụfa na-asịkwa na o nwere ndị chọgo ịbịanụ but one thing or either appointment or disappointment make them not to be here ana m asịkwa Chukwu gozie ebe a but ndị na-asị na Chukwu ga-agọzisi bụ anyị nwa ụlọ nwaanyị ụka ma bịa ka anyị na-enwunye anyị na nwanne anyị nwanyị asị na ọnụ ga-adịla onye ọbụla n'afọ Jizọs Kraịst onye nwanyị. Site n'okwukwe anyị nwere na Kristi, anyị ji nsọpụrụ na-ebute ahụ nwanne anyị nwanyị iri ahụ ya anaghị ike nke mmadụ. N'ihi ya ka anyị jiri ndụ umeala rịọ Chineke onye na-enye ihe niile ndụ ka o bulite ahụ nwanne anyị a bụ Veronica Onyeuche n'ọnọdụ ndị nsọ na nke ndị na-ekwere gara aga, ka o gosi ebere n'ikpe mgbe ọ ga-eme ya. Nwanne anyị bụkwa onye ejiri ọnwụ gbapụta, onye a kwụrụ ụgwọ oji, onye e mere ka anyị na nna dịkwa na mma, na onye bụkwara n'ugwu aka nri ka ezigbo onye nche atụrụ. Ka Chineke mee ka o sonye na nnukwu ọgbakọ nke eze ahụ ga-ebi ebi na aṅụrị nke na-enweghị ngwụcha na mmekọ nke ndị nsọ. Ka anyị na-etinye mkpụrụ obi nwanne anyị nwanyị bụ Veronica Onyeuche. O were anyị anya na site na nchekwube anyị nwere na ọ ga-eso Kristi lite ọzọ n'ụbọchị ikpeazụ dịka ndị nwụrụ n'ime Kristi. Anyị na-ekpere gị n'ihi ihe ọma niile nke ijiri gọzie mụ odibo gị na ndụ nke akpụrụ ịnwụ anwụ. Ihe ọma ndị ahụ bụkwa ihe ịrịba ama nke anyị ji amata obiọma gị na mmekọ nke ndị nsọ n'ime Kristi. Ya mere, biko were ebere gee ntị n'arịrịọ nke anyị na-arịọ gị. Onye nwe anyị, kpọghere nwa odibo gị Veronica Onyeuche ọnụ ụzọ nke Paradaịs. Nyekwara anyị aka bụ ndị nke nọ n'ụwa, ka anyị jiri nkụzi nke okwukwe na-akarịsịta onwe anyị obi ruo mgbe anyị niile ga-eje izute Kristi. Otu ahụ ka anyị na nwanne anyị Veronica Onyeuche ga-esi nọnyere gị oge niile si na Kristi dị n'anyị. Ka ndị mmụọ wee duru gị n'obodo nsọ ụjọ.
title. Kamata fa kana get to be. Power of Nemo. Kedio. Ene wala mother ko ngole go. Papa ni ndegi ke na pa no basin kata ta evolo ya bu pisa ba lan ba da ne. Ne tu fe ga chaka mata de mother ne give bon on do. Ke ko tala yi bi ba ba stalia based on relationship we go with her. Na mu go so mo. Na ga to malu nwanne. Na mo da na ebe ihe na esi mu adu ke kama o were nke etinye. Dalo. Ali ni ne bu ai. That I can do. Dalo ne bu ai na. Olu ma ni no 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 wa. Chineke wuli okwo no. Chekwa pa ya ka ibili ko mu ne. Na ihe ni na my mother na mercy send you Maria wo. Do. Tera. Omo. Ka Chineke bi na ni na ka mpuru. Amen. Kede na ekere ndị isi bi dị iche abịa maka akwamozu a ma ndị nogolo anọ ma ndị ka na-abịa abịa kede your good message ebe van an make na Chineke nke mewere okwu gbasara ata bụ etu a wee na sinsi nya mmiri zowere ozo nwa obere wee na-asị kiwu kelee enu ka na ya biko kene chekwa ha ncha niile ebe onye si bịa ọ ya na ka ọ nachi ya n'ụdọ n'ahụ ndị nọkwa n'ezi abịa utechekwa akwasị ọmụma anyị ụmụ onye ihe na-esiri ike Chineke gbanwere ọnọdụ ya ụmụ onye agụụ na-agụ Chineke nye ihe oriri ebe udo na-adụrọ ka ọ bịa bee sorokwa nne m n'ụbọchị a udo bata n'ezinụlọ ya ka ọ gaa n'iru bata ka anyị bụ ụmụnne biri n'udo ọ kachasị n'ime mbara ebe a na-alụ ya n'aha Kraịst onye nwe anyị. Dari na ekene gị kedu your last wish ebe nne gị nọ kedu ekpere ikpeazụ ị na-ekpere ya ekpere nne m site n'ihe ọma o mere n'ụwa Chineke nabata mkpụrụ obi ya na mbụ ka ọ sị na ndị niile ya na ya na-ekwu ihe ndị niile ekwu maka my mother wụ ezigbo ihe ka a na-ekwu ma ndị nwunye ma ndị nwunye nwa ya ma ụmụ nwanne niile ihe ebe ọ na-anọ ihe a na-ekwu maka Veronica Onyukewu ezigbo ihe o mere n'ụwa Chineke were ezigbo ihe a kwa ọnụ ụgbọ wee ezinụlọ ọ nọrọ na ya ruo mgbe ị ga-ekuli ya nye ya ihe gị onwe gị bụkwa mbilite n'ọnwụ na ndụ menụ ka o were ọkụ nke ihu gị tupu ihe gị dị ebighị ebi n'eluigwe gị bụ onye dị ndụ na-achị ebe nke jikere na esikwa na ndụ akpọrọkwa nwanne anyị Kristi bụ onye mbụ nke si n'ọnwụ bilite ọ bụkwa onye nke ga-eme ka ahụ anyị nke a dara ada gbanwee wee ihe ahụ nke ya bụ so ihe n'ihi nke a anyị na-etinye ahụ nwanne anyị n'aka Chineke ka ọ nara ya n'udo nke ya mekwa ka ahụ ya bilitekwa ọzọ n'ụbọchị ikpeazụ
Kristi mee ebere. Onye nwe anyị mee ebere. Nna anyị nọ n'eluigwe. Ka ebe ekpere maka nwanne anyị na nna anyị bụ Veronica Onyuke. Ka arịọ ndị nwere anyị Jesu Kristo onye kwuru sị, mụ onwe m bụ mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na ma ọ bụla adị na-asụ na ọ nwụrụ anwụ ọ ga-adịkwa ndụ ọzọ. Ọzọ onye ọbụla nke na-adị ndụ nke na-ekwukwa na m ọ gaghị anwụ ma ọlị ruo mgbe ebighị. Dị nwere ma ị gbara anya mmiri n'ihi ọnwụ enyi gị Lazarus, tasie na anyị obi ma hichaa anyị anya mmiri. Anyị arịọ gị Kristi, ị kpọghachiri ndị nwụrụ anwụ na ndụ, nyere nwanne anyị bụ Veronica ndụ ebi ebi n'ihu gị. Anyị arịọ gị Kristi, dị nwenụ ikwere onye ohi nke chegharịrị nkwa iru na Paradaịs, nabatanụ nwanne anyị na aṅụrị nke eluigwe. Anyị arịọ gị Kristi, eji mmiri nke baptizim sachaa nwanne anyị bụ Veronica, werekwa mmanụ nsọ gbaa ya ume, gị kpọbata ya n'otu ndị nsọ gị. Anyị arịọ gị Kristi, ejikwa oriri nsọ nke ahụ gị na ọbara gị wee zụọ nwanne anyị oge ọ dị ndụ, ka inye ya ochie na nnukwu oriri nke alaeze gị n'eluigwe. Anyị arịọ gị Kristi, anyị nọ n'uru n'ihi ọnwụ nwanne anyị na nna anyị bụ Veronica, ka ijiri n'okwukwe na olileanya nke ndụ ebighị ebi tasie anyị obi. Anyị arịọ gị Kristi, ka anyị rịọ arịrịọ. ezinụlọ bụ ọwere n'Igbo anyị ndị nọ n'iru ntata bụ ndị oyi otu n'Igbo, ndị Action Unit, ndị ahụ kwuru na ala n'Igbo ya, ndị ahụ kwuru na ya edozi n'Igbo onye isi ka ọ bara onye ọdụ
ọ bụ ihe nwụta anyị bịa bụ unu nọọ maka ọnwụ ka anyị ji wee bịa isi anyị kwuo ochiche obi anyị kaara ịla ka ọrụ ụbọchị anya na-eri oriri ka anyị kaara ịbịa mana anyị agha Chineke nna n'iru maka na onye ọ na-eke amara ya and anyị na ezinụlọ bụ awale igwe and ezinụlọ UK na mma a na-ekwu okwu ya n'ahịa ọnụ ọnya zụdoro n'anya ya anyị wee pente wee kwudo na ewesị na anya ma ntụfu ya na ntabi anya anyị wee sị na anyị abịa anyị bịabịala unu wee sị unu na ọ bụla na ọkwa nna anyị ha na-anwụ anwụ na ọka a na-atọ atọ anyị ga-abịa n'ezinụlọ bụ onye udo ya ụbọchị ụlọ ya eji ọnụ si anyị bịa ka rie nwa na ihe ọṅụ mere tata maka na onye chetara gị mgbe ihe akwa dị ya echetakwa gị mgbe ọ ṅụrụ wezara ihe ọṅụ dị ka ọ ya ha echeta biko anyị na-asị ebe aka alụ nwata nwaanyị ka ọ na-atụkwasị di ya amaka ọpesi dum nabata anyị n'Igbo Action Group n'afọ a onye isi nke dynasty bụ Ogbuefi Owele tu n'afọ ya ka anyị ji asụ ụlọ nnọọ na ife unu kwesịrị ime ka unu na-eme maka a sị na ada agha isi aka mụ nọ na n'Igbo taa gasị na eze onye uke famili na a ga-arapụ ha wee kwuo ife ọnya bụ nọmba 1 so na a sị na onye chetara ochie na ọfụ ga-akpụ ya iru so na ga-ebido sitọrọ ụlọ iru na n'Igbo bido tata gaba ebe agụ a ka ọ dị ebe ọbụla unu na-aga iwe ọbụla unu achọ na ntọna na ọbụla anyị nwere anyị dịkọba n'Igbo niile unu bịa anyị enye unu mgbe obi unu ya ama tebụrụ uche unu bụsịrị na n'Igbo na ọ adị mma so nwunye anyị wụ ọgwụchụ elu ya na onye ruo 70 something na-ejezi 80 ya sịrị ọ nwụrụ mana ọ mụchụghara etu mana ọgwụrụ na olu 200 anyị eme na mmadụ ọgwụ so biko nnọọ ife ụlọ niile ife ahụ unu wetara ọ ga-amachi kwuru mmaji ka ọ ga-apụ so na etu esi na dị ọzọ unu kwesịrị ka unu mee unu wee nọrọ anyị na ụlọ ọgwụ unu esoro anyị wee na-anabata ndị mmadụ ọhụrụ na ọgwụ unu bịa na obu n'Igbo ka unu bịa na-asị unu nnọọ
title? Okay. My name is Amaka Onyike. Osodieme. Osodieme. Keki yesi we kola anyị dem na edi Igbo mgbe ọ nọ ndụ. Kedu dị mmadụ? Nne di m bụ Milo. A na-akpọ Milo. Ugwu ọba niile ka na-eti Mile ugwu ọba niile. Milo. Ọ agbara nwaanyị. A go-getter called organizer, woman leader called a go-getter called ono hodina ihe a na-atabia ihe ọbụla a na-ebu oge ọ na-atabia ya onye ọ na-abụ isi n'ihe agaghị ekwu omume otiwa nkata mee ihe ahụ tiwa ikwe mee ihe niile ọsọ mkpọdụ fụrụ mmadụ niile n'anya ọ fụrụ ụmụazị ya niile n'anya fụrụ nwunye niile n'anya ọ ga-eje n'igwe a jọs ịfụ na ya adọ ọ bụ mmadụ ọra oji okwe nni eme ihe anụwa ịbụ ha na onye ọbịa ọ ga-enugwu ọbịa na-enyi mesa arụ ọ bụrụ onye ji n'egwu egwu ọ chọọ ịnụ ọbịa onu onye n'ike n'ike nwaanyị na-emesi ibe ike na ọ na-akata ụka ọfụma na-ekpetekwere oziri ya o nne m Milo is unfortunate echere ị ga-anọ ya gwala ya mana okwu nke enyekere ego nsogbu na ọkpụkpọ okwu a na gị mana ana m ayọ Chineke ka ọ nabata mkpụrụ obi gị na Ricky, you describe your mother-in-law born on the yes. In 30 seconds. My mother-in-law, Veronica, mana ihe ji wee mara ya bụ Mai bụ nne di m bụ Veronica bụ ezigbo nne. Ọ bụ ezigbo nne. Omume ya asọka m nwaanyị enwere nsogbu. Anyị nwa bụ ndị nwunye nwe ya ọ na-emeta anyị ọfụma ọ naghị akpa oke ma ebe ụmụ ya nọ ma ebe ndị nwunye nwe ya nọ nwaanyị na-eme ọfụma ọ bụ nwaanyị obi ọma ọnwụ ya ewuteka anyị nne maka na ụfọdụ ihe anyị ka kwesịrị ịmụta n'aka ya dị mana ọ nọọsụ so onye ezigbo nne ka ọ bụ. Daalụ. Kedu your last wish for her? My last wish for her bụ ka Chukwu nna nara mkpụrụ obi ya na ndokwa. Anyị kene gị. Daalụ. Kedu afa na-etu gị? Mmasị ya.
Pastor Prince Chinedu, Pastor Daddy, the son of
karịa ndị karịa ego na ọ na-akarịa mmadụ erigo mmadụ Are you
na bende boy you. Una kwa munyu. Okay, bende yo check no. Amu kisa kwa ndio ila kusiye. Kada bina bende bende yo chana kwa ndaba. Uma ase na kwa ndaba no basketa. Kada bina kwa ndaba. Kedụ okwu kasị obi na-enye ezinụlọ a? Onye ama anyị na nke a na-etu Agụna Chamber. Present.
name, sir? Okay, my name is Ikenna Henry Onyuke. Wow. Yeah. What is your relationship with late Mrs. Veronica, aka Ebo Onyuke? Wow. I don't know where to start with, but okay, I'll go with she's my very big, I'd rather say my grand auntie. Yeah, because I could remember those days when I was like maybe like 10 years old, you know. Then she used to she used to do akara there. Whenever she sees me, she'll call me and give me akara. So more or less like, and then you know, she's a loving, very loving woman. You know, we're talking about this. I mean, this happened in the 80s. You know, so more or less like my grand auntie. Yes. Thank you. Regarding to her burial, like people say, giving testimony about her, she lived a life worthy of emulation. Very pure. What is your message to the children? I believe they are your cousin as well, too. Well, they are my cousins. Yes. I mean, I'm not God, but I know I wish them well. And I know because of the legacy that, like you said, the mom left, it's all excelling for them, right? Mild, that's what we used to call her. I don't know where she got that name. You know, I came into this family and then I heard that name, Mild, which was lovable. You know, in the little that she has, she will give you whatever she has. Do you understand? Thank you. What is your last wish for her? May her soul rest in peace. I know wherever she is, she's better off than here. Right? Thank you. Yes. I appreciate your guests who deem it fit to commensurate with you and your family. Thank you very much. What is your message, your goodwill message for them? For my family, I wish them well, progressive in the future. You know, I'd rather say whatever seed, right? Because it's not easy. You know, where they came from, far and wide. But that's how the Lord Jesus will return their favor. In Jesus' name, amen. Amen. Thank you. The recap of your name and your title once again. Ikenna Onyuke. My title is Onosoreze, but I sold it. I sold my title when I didn't have money to pay school fees for my kids. So I kind of sold the title to pay school fees.
ị na-eme ọjị na-eme na-aga ime nne ụmụada ndị be onye ka ime kwekwe anyị ka isi mekwe ụmụada gị kedu ibe jikọ gị na ezinụlọ akpata iji wee onye alụ kasị ka ị bịa from morning till mana ụnụ ụka anyị nọkwa ya ma mgbe e buleta ozu enyi ya anyị ka anyị mara ibe jikọ gị na ndị be ezinụlọ ndị be anyị si na adara isi aka were abụọ onye uke and indeed na compound anyị late Alfred ọdụ Owelemi anyị chọbụ ofu ụmụtabans and ụmụtabans ebe onye ọbụla mgbe ofu ihe mere onye a mere nwanne ya onye ka anyị ji gaba arụsi Lagos wee bata nya n'abalị wee mebe ife a na-eme nwunye anyị nwụrụ nnukwu nwunye anyị nwụrụ maka mgbe etela aka ọ na-eyi akara ebe anyị nọ na St. Michael's anyị pụta ọbịa nyecha anyị akara ya taa so nnukwu nwunye anyị wee sị na anyị ga-emeri ihe anyị na-eme ndị ọzọ onye aka ji wee bịa ebe a eri nya wee nọrọ si ma n'ụlọ ụka anyị ọzọ abụ wee bịa ebe a o kwesịrị ekwesị na mile na anyị ga-enye evere bedidibere onye aka anyị ji nọrọ wee nọkwara kịta ma ha anọkwa echi. Thank you. Kedu your condolence message? anyị makwa na o mekwe gị na ọ bụrụ sọ ike o mee kedu okwu your condolence message to ụmụ ya ma ndị nwunye nwa ya? Yes, my condolence message to them go. Manoka, mana because na fa no ha no here. Ha ji do kulu otolo fa. Makana mai tolo ezigbo kulu. Fa ji die ọ ga dị fa mma. Dịkwuo la anyị. Wana asị fando mana o mekwala anyị niile. Na asị fando, na asị gwo nwa anyị ndo, na asị ụmụtabans ndo. Na o mere anyị niile. Ofe na gwa anyị ji do kulu ahụ. Mai no tọrọ mọtọrọ ezigbo. Azọ onye ụka and ezigbo nne ọ tọrọ ezigbo. I can again, because I have a in food. None can you discuss again. Stephen, Sir Stephen, Indonesia, Obi, Obuefi Akweli, Ebekwelike, Ikemba, Ikembunani. I can again. Oh,